Uhuruchi ọma nụ, efifie ọma nụ, ụtụtụ ọma nụ, dịka ọ dị na mpaghara ebe ọbụla isi wee nọdụ. Anyị ga-akọwa ka ife uru akwụkwọ a m ji n'aka balụ. I nee ya anya ọfụma, ị ga-afụ na ya bụ akwụkwọ bụ akwụkwọ ndụ. Ọtụtụ ndị n'ala Igbo na-akpọ ya ọda opuo. Ife eji akpọ ya ọda opuo bụ na ebe ọbụla akwụkwọ a dị, akwụkwọ a ga-adị ndụ. Ị chọọ ime ihe m na-akọwalụ gị kịta, kata ofu abụba akwụkwọ a, jee ne ọsọgodi ya bụrụ na ọ nọ na under the hot sun ka i debe ya bụ akwụkwọ. Ifu ya o mee gịnị? Ọ gaa mkpụrụ abalị naabọ ma ọ wụ ịtọ, ifu ya o mee gịnị? O pube ome. Akwụkwọ ọbụla na-eme etu a bụ akwụkwọ na-enye ndụ. Aka m bụ ezigbo nwanne ụnụ nwaanyị Eberechukwu Ada Nnewi Ada ndị gboo. Ọ bụrụ na ị subscribe beghị to my YouTube channel, ngwa ngwa gaa ka ị subscribe to my YouTube channel. Ọ bụrụ na ị subscribe go, asị m ka Chukwu ekekele ụwa anyanwụ na agbala ndị mbụ na ndị egede gọzibe gị ife ọbụla ị na-eme ka aka gị na-aga aga. Ngwa gaa ka ị pịalụ m aka ebe ede eselu bell ka ị nwee ike ị na-enweta notification ngwa ngwa ntụbata ụdị ozi a. Don't forget to give me thumbs up. It will help me to produce more of this video. Ngwa dịka anyị na-aga n'ihu, inwe ajụjụ gaa n'igbe eji ajụ ajụjụ ka ị jụọ anyị ajụjụ. Mgbe ọbụla m bata online, m ga-asa gị. Ngwa, ife a na-akpọ akwụkwọ a bụ ọda opuo. Uru akwụkwọ a balụ dị iche iche mana anyị ga-akọwagodu maka ofu n'ụbọchị taa. Ọ bụrụ na ị nọ ebe a na ị na-enwe severe cough, ụkwara ụkwara ọkwa tịkọ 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 tịkọ, ịṅụgo ọgwụ dị iche iche ọ naghị anabata ọgwụ. O nwere ụkwara ọ ga-abụ ọ bụrụ na ị na-akwa a na-akpọ ya dry cough. Ụkwara dị iche iche ọ na-agwụ ya mana ọ kachasị nke a na-akpọ dry cough. Dry cough bụ nke ọ ga-abụ ị na-akwa mkpụrụ obi gị a na-afụ gị ụfụ n'ime obi. Ngwa jee ka ị chọbalụ m ọgwụ a na-akpọ ọda opuo. Nechaa ya anya ọfụma maka ndị ga-asị m na ha afụghị ya ọfụma. Chọtalụ m ọda opuo anụnwa. I nwere ike kata ya so ofu mbụba etu a mana kata ya mbụba ka ọ ga-ebu ibu ka ị nwee ike ịpachapụta mmiri dị na ya nke ukwuu. Ṅalụ m ọda opuo a n'ọkụ, ṅalụ m ya n'ọkụ. Ị ṅaa ya n'ọkụ, ị ga-afụ ya bụ ọda opuo, ịfụ na colour ya na-acha green ga-ebido mee gịnị? Gbanwee na-acha brown, pure brown, deep brown. Ngwa ngwa ịfụ na ọ chabago brown, i wepụta ya, ị paalụ m ya apaalụ, ị chọtalụ m otu ife efere wee paalụ m ya, pachapụtalụ m mmiri ya. Paa ya ka ọ dụ ọkụ ahụ ka o nwee ike jee dọbisi anya bụ ụkwara. Pachapụtalụ m mmiri ya, ngwa ṅụọ ya bụ mmiri ya. Ị ṅụọ ya bụ mmiri ya, welu nke ahụ afụrịfụ ya ahụ chielu m ya bido n'onu gị ruo n'obi gị. Melu m ya for one week, one good week, ị ga-afụ ife dị iche n'ime ndụ gị. Eji m n'aka na unu mụtalụ otu ife n'ụbọchị taa welu na-ana. Don't forget to share with your friends. Thank you very much. Bye.